Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma. Anyị na-ekene ndị anjelu nke Chukwu niile, mmụọ niile na-eri oke na nkwọ. Asị m na akakaka ya ma anyị na chichiji ya ma anyị. Asị m na onye chụwara anyị ga-ada, onye mejọrọ anyị na-achụ ya ya adakwazi. Asị m onye isi anyị na-awa aja ya were nke chụọ. Onye fụla anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m na ọzọ ga-anwụ. Onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Asị m na anyị ga-ejere obodo n'ara obodo, na osisi fụrụ anyị na-atụ ufere na ufere ya amapụ ya ọnụ. Asịrị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Asị m ihe anyị eri bịa, ihe eri anyị bịakwana. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ihe anyị na-eme wee nwe isi. Ise aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Echiri m ọzọ EZE-ANA. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche dịka onye nchụaja, bụrụkwazi onye nchụaja na ọdịnala restoration prime ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ gịnị bụ ịgba afa, consultation, and the departments dị n'ịgba afa. Ya bụ ndị Igbo nwere ngalaba. Ọ gwara m ụnụ na ngalaba a dị n'afa dị ngalaba itenaanị 9. Gwakwa ụnụ na ọ bụrụ dibịa niile na-agba afa niile ndị a, maka na ekele ọlụ eke. Ige ntị nke ọma, ya aghọta ihe ndị a n'ozuzu oke na owuwe anya. Ndị maara nkụzi mana m na-akọwa ihe etu ọ ga-esi doo anya, ịghọta ya ọfụma, maka na ihe doro anyị anya ka anyị na-akọwa. Whatever I say, emegie research over and over time, and for tested method. Mana before m gaa n'iru n'oge awa nke eziokwu na isiokwu anyị n'ụbọchị taa, dịka ịmagoro isiokwu anyị bụ ịgba afa. Gị na-enwe ịgba afa miri emi na-adịkwu maka ya, na uru ọ bara mmadụ ịgba afa miri emi. N'isiokwu n'ụbọchị taa, ịgba afa miri emi na ihe niile kwesịrị ịma gbasara afa, consulting the medium. Ana m ekwu na afa bụ spiritual lab. Echefukwara na anyị na-achụ aja kwa ọnwa. Aja anyị na-achụ kwa ọnwa anyị na-achụ n'ọnwa ọbụla, 14 days rituals. Nke ọnwa April a ga-akwụsị echi bụ 19th. Ya wee echi bụ 19th ka a na-achịkọta ya ọnụ. Anyị chụcha aja n'ụtụtụ etu anyị si eme na temple every morning. Anyị jee chụọ aja n'isi ndị niile ga-esonyere anyị na aja bụ aja nke ọnwa April a.
achụchazi aja nsure ọkụ, aja ịpụta ihe na aja ide ude, aja mbunye elu. Achụcha ya, achịghatazi azụ bịa chụọ aja ebunu. Ọkwuo ndị anjelu nke Chukwu, the entities of powers, the forces of nature, ya nakwazi mmụọ niile na-eje ozi n'Ugochi tubelu na temple, na mmụọ niile dị iche iche so ndị a chụrụ aja kpọzie ha wee chụọrọ ha aja, ya bụ aja iburu wee si lụọ ya. Emesizi ya emesara aka. Ebe ọbụla ị nọ, mana ị nwere ike ịbịa n'Ugochi tubelu na temple bịa, a ga-achụ aja dị iche iche, bụkwazie anụ ndị ọzọ, ụdị mmanya dị iche iche ga-adị. So anyị ga-eme mesara aka. Nke ahụ maka nke ọnwa Eprel a anyị ga-emechi echi. Ndị niile sonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa kwa ọnwa nke ọnwa Eprel amadugo na echi anwa na anyị ga-esendikwara ha vidiyo ka ya bụ aja si wee bịa n'isi njedebe. So ọ bụrụ na isonye ndị nsonye na aja, mana na eso nweta vidiyo etu o si wee bịa n'isi njedebe. Mana amụ ọbụ onye na-esho ihu ọlụ na social media. So ọ bụrụ na iso na aja, sorry, you will not get the picture video. Ihu ọlụ bara uru necessarily, ọ bụrụ ihe mbịalụ. So ndị na-enweta ihu ọlụ ebe anyị nọ rụọ ọrụ bụ so ndị anyị na-arụrụ ọrụ, ma ọ bụ ndị sonyere anyị na aja. Mana ọ bụrụ maka social media propaganda, anọrọ m ya. My mission is very clear. Total restoration of ọdịnala Igbo dịka onye nchụaja. Ghọtara ya? Then ya bụ ihe anyị ji maka ya wee bịa, maka ya bụ ịchụ aja. So nke ọzọ ị ga-amata na ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taata bụ gbasara ịgba afa miri emi, ihe niile kwesịrị ịma. Mana before anyị gaa n'iru na nke a, echefukwana na awụ na chịkọta aja nke ọnwa Eprel a na echi bụ 19th, na nke Mee, nke ọnwa Mee ga-ebido na Mee 8 wee kwụsị na Mee 21. Ọtụtụ ndị mmadụ ebuku ego maka ya bụ nke ọnwa Mee a ga-ubum. You know why? Nke ọnwa Mee a danyelụ na mgbe anyị na-enwe ncheta festival is temple remembrance. Ọ danyere na mgbe anyị nwe consecration of the temple. So I emego consecration of the temple last year. So this year will remembrance ya. So nnukwu ihe na Ugochi tubelu na temple. Oge eji achụ nnukwu aja bụrụ nnukwu iche wee nye mmụọ dị iche iche, mmụọ na-apụ apụta na temple. Bọsị ha nnukwu ọfọ ga-apụta nke ọnwa Mee a, maka ihe na ọ danyelụ na ọnwa Mee a, anyị ga-eji efi cow wee chịkọta ya bụ aja nke a na-achụ kwa ọnwa nke ọnwa Eprel. Ma abụrụ sọsọ eburu, a ga-egbu efi n'obi wee chịkọta ya. So ebe ọ bụla ị nọ, mana ị ga-afụ ịfụtara onwe gị n'ia Anambra steeti na 21st ị na 22nd, maka na nke a bụ 2 days. Ihe o ji bụ 2 days bụ na on the 21st ka anyị ga-conclude the celebration for the May ritual, 14 days ritual and Saraka. And the MSCI in the morning, mmemme gaba n'iru. Saraka ga-continue.
a ga-anọgide ruo n'abalị. Ndị egwu dị iche iche ga-agbakwa. A ga-emegidozi wee banyekwa na festival anyị na-eme bụ na 22nd. Na style festival bido from 21st to 22nd. That 22nd a ga-enwe live band. Mmọnwụ dị iche iche ga-agbakwa. Ndị friends m all over the world ga-anụ ya, ndị ya nwee ike nọ wee nọ. Friends and well-wishers and the friends of the temple. Maka na nnukwu ihe na-eme n'Ugochi tubelu na temple. Ọ mgbe anyị ji achụ nnukwu aja wee cheta mmụọ na-apụ apụ na temple, wee cheta otu Igbani Ijele, Angelo nke Chukwu, arụsị na-eweta ihe ọma dị iche iche. Anyị mesịa nke anwa n'ọkwa mgbe anyị ji echeta all the entities of powers, ezumezu mmụọ niile nọ n'Ugochi tubelu na temple. Enwere ndị a ga-achụrụ aja dị iche iche. So ọ bụrụ na ịchọrọ iso na ndị a ga-achụrụ aja dị iche iche, enwere ndị a ga-achụrụ aja ebulu, ọka ndị a ga-achụrụ aja efi, weda ma ọ Thanksgiving, ma ọ bụ na onye a na-aya eyọpụrụ nnukwu iche. So ụfọdụ ndị mmadụ akwụnyewego ụgwọ nke a. Ọ bụrụ na ị chọrọ ya ka a gụọrọ gị ọfọ pụrụ iche, nwere ike ịwụ aja ebulu, nwere ike ịwụ na-efi, echatịa m na WhatsApp. WhatsApp nọmba m bụ 08057837672. So onye awa ọkwa dị mkpa. Echefukwana na m nwere onwe mgbe Ogbuefi, eji m aka m pick my call. I answer my call. I respond to my messages myself. Kama ọ bụrụ na ị kpọrọ m ma ọ na-drop message, ọ na m respond immediately rather than the busy. Maka o nwere some spiritual work ọ ga na-alụ, you need to repeat call because you need to concentrate in what you're doing. Man, I can assure you the same day I will respond, unless message button very late when I must have gone asleep. Then the first thing tomorrow morning I will respond. Man, ọ bụghị na message sent during the daytime, I can assure you before I sleep I must respond to every message that message is sent. Then ịgba afa anyị na-agba na temple, distance is never a barrier. Distance is never a barrier. A nwere ike ịgbara onye nọ obodo tere aka, obodo oyibo afa. Ife ị nidere bụ the person's details. I can tell you, ekere ọlụ eke. Onye nwere the gift of ịfụ ụzọ nwere ike ịnọ n'ịgbara afa ofu onye fụ ihe na-eme na ngwurube nna gị. Nwere ike ịnọkwa ebe a wee zie ozi onye nọ mba ofesi anọrọ ebe ahụ. Kama na ọ na-abụ ihe ụfọdụ emewuru ọha si na ọdụrụ pọsịbụl. Ụfọdụ nwere ike ịgwa gị ọdụrụ pọsịbụl ịgbara onye anọrọ nso afa anụmanụ ama maka na ihe mmadụ emewuru uche na ya etu a ka ọ dị n'ebe onye ọbụla na ịghọtara ya. Ebe ị kwenyere na mmadụ nwere ike iji afa gị maọbụ ihe gbasara details gị jee lụọ ọrụ ọjọọ, onye nọ Germany, onye nọ America, onye nọ Spain, a na-enwe showdown. Ka ezi ka o si dị gị na enwere ike mmadụ ịnọ n'ebe a jụọ ajụjụ n'isi onye nọ ebe ndị a. Distance is never a barrier. Okwu ọnụ ka Chukwu oke jikọ ụwa. And all over the globe, ebe ọbụla ikuku ruru, ike Chukwu ruru ebe ahụ. And ebe ọbụla ikuku n'ebe niile, ike Chukwu ruru ebe niile. Kama na ekere ọlụ eke. So ka m gabazie n'iru ihe gbasara ihe anyị ji maka ịbịa. Gịnị bụ afa? Afa ndị oyibo kpọrọ ya consultation. Ndị Yoruba kpọọ ya ịfa. Ndị Igbo kpọọ ya afa. Otu languages kpọọ ya ihe dị iche iche. But in a simple explanation, afa is a spiritual activity
aim at consulting the medium, the other side of the divide, consulting the spirits, wee jụọ ha maka ese dị aṅa, especially ese ihe gbasara mmadụ. You can summon chi onye uwe onye anwa. You can invite the ndị ichie na mmụọ niile, ezumezu mmụọ niile so onye ọbụla, maka na enwere ezumezu mmụọ na-eso onye ọbụla, each individual. Enwere ezumezu mmụọ na-eso onye ọbụla, so you can easily summon them. You can summon them and ask them kedu ihe ha ga-eme n'isi nwa ha A or B, ka Chidimma dị. They will answer. Ma ọ bụrụ na agbọrọ okwu maka nke a, echefukwala n'ọrụ mmụọ ekere ọrụ eke. Ihe akpọrọ onye a na ihe akpọrọ onye nke ọzọ nwere ike ma ya bụ n'ofu. Enwere ndị n'ọrụ mmụọ, enwere ndị n'ọrụ dịka prophets, ndị na-akụ amụma, nwee ndị bụ ndị nchụaja, the priest. Nwezie departments onye nọ. However, nwekwa spiritual level of each spiritualist. And the more you are developing spiritual maturity, by the time you are growing in the spiritual rank, the more the numbers of ezumezu and entities of powers na-eso gị na-eme increase. Ka m nwere ihe ma wee maatụ. Ịma na ọ bụrụ na lesson iwe onye amị, it belong go to rank and file. That is bido na those ranks and file and sergeants coming down to private. Then you know a bodyguard. But I'm being a captain. You will go bodyguard. Being a Bogota general, you are sure for ADC. It's what goes well. So when you are growing in spiritual strength and level, the more you are attracting spiritual forces that are following you. And the kind of spiritual forces you attract depends largely on the type of life and the way you are following. Let me explain a little bit before I now go into the work of medium. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite adị agwọ igbu mmadụ in any kind. Ọgwụ ọbụla bụ ka iwe megide mmadụ, count Ogbuefi out. Reason bụ, and ọrụ ọbụla bụ ka iwe megide mmadụ, ka iwe hypnotize mmadụ, ka iwe nara mmadụ okie because of your selfish interest. Ogbuefi EZE-ANA is out. I'm part of it. Because what goes around comes around. Ịgba bọọlụ na ahụ aja will return back to you. Galatians 6:7, whatever any man sow, he will reap.
I have gone far in spiritual matters and I have read a lot of books. I can tell you, life is all about choice. What you want to achieve in life. So when you are in for negative work, taking on lives which you cannot create, be rest assured that you will be attracting negative beings around you. Those negative beings you consult and you send on errands. Understand? Those negative beings you are sending on errands will always be around you, hovering around you. And for the fact that is there for their for the is negative beings from the dark region, they will bring in negativity around you. Ndị Igbo na-atụ ilu so onye ji mma nna na ji onwe ya. Ị bụrụ onye na-agwọ ọgwụ na-echeso ihe ọjọọ ị ga-eme mmadụ ka ị nara mmadụ oke ma ọ ka ime onye a ka ọ ghara ịmazi onwe ya. Ndị Igbo na-atụ isi na onye na-ama ọgwụ ka ọgwụ na-atọkwa eziokwu, because those negative energy ka mma atụ ka ịghọta ihe na-ekwu. Ọ bụrụ na ịbụ dibịa ma ọ bụ na ịbụ spiritualist, ọlụ ị na-alụ bụrụ ka ikechie mmadụ ka ọ ghara ịga n'iru, gị nwa na onwe gị ama aga n'iru. Whatever ọ bụla ọsọ gị abụrụgo n'ihe ị nwere, ifiru onye na-aga n'iru abụrụ ezigbo ịga n'iru, ịghọtara ya? Maka na iji mmadụ n'ala, you are attracting negative beings around you. But whatever you sow is what you will reap. You are going far will not be long. If you at all you go. O nwere kedu oke na-eje fa mana nwere ebe ije. Mana ọ bụrụ na ị lụba ezigbo ọlụ ị na-alụ bụrụ sọ ọlụ ọma, favor, ịgọzi mmadụ, believe in me, favor and the beings from the light region, ndị na-agọzi agọzi will always be around you. Maka na onye na-asụ akwa na-akwa aka ya, ịghọtara ya? Mgbe ị bịa na-alụsọ ọlụ ọma, naturally you are attracting beings that are into good work. Negative, your path will be lighting up because you are working with entities of powers from the light region. Whoever that is doing spiritual work, working negative work, will always be surrounded by beings from the dark region. So it's the reason why you want to choose path carefully. When you saw your hands, it will go ahead before the grace of Almighty. So know this one. Concerning Afa, whenever you want to consult Afa, pray with your chi. You can pour libation. You use oji, more use ozu, more great time for quiet time. Your chiki, say biko. Achọrọ ka njụ ese ndụ m. Achọrọ ka njụ ese ihe na-eme na ndụ m, ihe na-eme na ngwurube nna m. Biko, na mbụ nwatakịrị kpafuru akpafu. Lead them to the right person. Onye ọ ga-amasị ụnụ irevil ihe omimi dị n'ime ndụ m. Dịka nwa nara akụ na ya n'iyi, na m ekpebigo na mma abịa mee ihe niile m kwesịrị ime ka mụ na unu wee mee udo. N'ikpesi ekpere a, yọọ ya si ya biko ya mee ka onye bụ onye anwa a ga-esi n'aka ya wee reviruo ihe nzuzo ihe gbasara gị. Ya mee ife onye anwa ka ị marụ ka obi gị nabata onye anwa. Ọ ekpere kwesịrị ikpe. Then, believe in me, ị nwere ike ikpesi ekpere without having anybody in mind. Ọkwa ndị nwere onye ibu n'obi, for that the burning desire will increase. Ọkwa ndị nwere onye ibu n'obi, ị nwere ike just na-ejere ba na YouTube. Onye ị ga-ada mbụ abụrụ onye obi ga-anabata. Go with your heart. Believe the person. Give the person benefit of doubt. Maka na ikpere ekpere wee yọọ chi gị nya gazita duzie gị ụzọ.
Chigunye gosi gị mmadụ obi gị nabata onye anwa, work with the person. Consult onye afọ ịgba nenere gị ihe. Onye a na-enesiara gị ihe. Then obi gị nabata ya. Then do whatever the person asks you to do. Mana echefukwala na all your problem might not be revealed, all of them in a one single Afa. Note that. O nwere ihe ga-abụ ihe dị n'ụzọ gị. Example, ị bụrụ onye soilere aka ya na blood, ma ọ bụ na o nwere ihe mpụ na ọtọ nọ email, o nwere ike ịbụ ihe ogbochi. A na-agbara gị afa, ọ na-ekpuchi ihe gbasara some certain things. Example, ụmụ ndị ga na-agba afa ha because of ọtọrọ ndụ n'ụzọ ha, chi ha na-ezo ezo. Ịghọtara ya? So n'ụdị ọnọdụ dị etu a, enwere ike dibịa afọ ụfọdụ enwe nke na-ezo ezo maka ị na ya chi gị adịrọ happy with you. Ihe ị ga-eme bụ jegoro mee ndị a gwa gị mee. Imesịa ya from A to Z, imesịa ya ichighata back to Afa, si gbakwa afọ ọzọ. Having done those one will give way. Ka e wee nwee clear path ịfụ ihe ndị ọzọ zoro ezo. Because your challenges do not start today. So it might not be seen at a single search. The same way, if you go to lab, nwere ihe ga-awụ challenge gị, eje lab, enenesia, and we can commence your treatment. After some time, doctor will say, come for checkup. I better check up and we can put into another series of tests. Depends on your challenges. But your challenges are more. Maybe after the first run check, then they come back for the checkup. Yes, we now see that there is a massive improvement. You understand? Two are called. O nwere ihe ga na-eme na ndụ agba ọchịchịrị. Nke bụ eziokwu ma agwa gị. O nwere ihe ọ ga-abụ ihe onwe ya dị na ndụ ọgba ọchịchịrị because of na o dependere ka ọchịchịrị na ihe butere nya bụ ihe si wee dị. But you have to be following one person. O nwere ike ọ bụrụ na ị consult to different Afa. Sometimes some people will now confuse themselves. That is why it's always better to know who you are believing and who you are following. And once you are following the person, 3 months, 6 months, 1 year, you are seeing changes. Keep with the person. Because like what is happening in social media now, you will see a lot of people teaching a lot of things, causing confusion. You know why? That is why they want them mad. I'm the advocate of na only obonabu a spiritual well call must go for training, for mentorship. Always you know the contrary view that the well call you need your mentorship just be on social media, listening to Onya, form your own opinion and be teaching. You got that? That's where the problem lies. Because how come they no Catholic? If you have call, you pass through seminary. They are guided through their what they call theology. From philosophy 4 years, to theology 4 years. Before you will be ordained deacon, reverend. Before they will ordain you a priest. So the same thing with pastoral of a 10. For pastorship, you have to go to Bible school. Kuzi wear the uniform. But in order na. In order one head. All you can do follow somebody that knows the culture very well. Especially if you can follow somebody from your side.
better, or link yourself with ihe ọdịnala a na-eme na mpaghara side gị. Ghọtara ya? Because na mpaghara ọbụla na-emekarị nke ha na ụdị nke ha. Ị ma bụrụ onye Igbo jekwu onye Yoruba ka ọ gbara gị afa, wụọrụ gị ọrụ, nke na mkpa na-asụ n'onu n'onu nke ha side. Then ihe gbasara afa awụ consulting the medium. So na ya on side ihe ga-emegodo owu ime ka mmụọ gị direct ego onye ga-agbara gị afa. Then na side onye ga-agbaji afa agba, you must be somebody kpakọrọ ọnụ maka ịgba afa ka ofu. Consulting medium, enwere so many ways esi agba afa, mana nke bụ eziokwu na onwere afa karịrị ibia, as long as na onye na-agbanye afa na mmụọ spirit bakịrị ya, o wee na-agba dati afa, ọ dị oke. Mana ebe ọ na-adị njọ ọgbọ bụ na onye anwa na-ekwu from n'ike onwe ya, mana ọ bụ anọ spirit bakịrị gị, maka naturally if you are called a called one, a ga-enwe mmụọ ndị kpọrọ ọrụ. O nwere ndị ọ bụ na arụsị kpọrọ ha ọrụ, nwee ndị bụ nọ ike ọdịnala, nwee ndị bụ nọ ndị ichie, nwee ndị bụ nọ ndị mmiri kpọrọ ha ọrụ, nwee ndị bụ ezumezu dị iche kpọrọ ha ọrụ. All the elements kpọrọ ha ọrụ. That is their primary associates. However, whether ma ndị mmiri ọkpọrọ ha ọrụ, ma ọ bụ ọdịnala ndị ọdịnala kpọrọ ha ọrụ, ma ọ bụ arụsị bụ na ọkpọrọ ha ọrụ, you can still start from ndị kpọrọ ha ọrụ. Ụlọ ndị mmiri kpọrọ ha ọrụ, nwere ike ibido na ndị mmiri, mana the course of doing your work, you can still be linked with other elements while working. Arụsị be nna gị nwere ike ịkpọkwa gị sị gị bịa na ya chọrọ ịtụnya na ya team. You have to welcome the arụsị. Ndị ichie nwere ike ịbịakwa, ọdịnala nwere ike ịbịa, other forces nwere ike ịbịa. And the more you are adding up, more your spiritual strength is growing. So all spirits not behind the Afa determine how Afa will be authentic. Unless na onye na-agba the Afa ọ na-ekwu out of the canal. Yes. Onye ga na-akwara ọtụ ndị na-agba afa na you must be prepared. You must be purified. Ka i wee nwee ike remain connected with the medium, the spirits. Ka ha wee nwee ike gwa gị ihe na-eme in the other side, which you are not. Ka i wee nwee ike mara ihe na-eme na the other side of the world ị nọrọ. Maka na ihe na-achọ ka ị jụọ esi ihe na-eme na ndụ mmadụ. You need the assistance of the spirits for you to be able to look beyond the person in our afa. Mara ihe na-eme na ndụ ya. Ịghọtara ya? So nwere afa ị ga-asị na ọnya ma bụ example ka mmawara ga-atụ. Nke a na m ada ike ma atụ. Nji ama atụ bụ na ichefu ihe m kwuru, cheta ihe m kọrọ. O nwere ụbọchị mma anọ, asị m na o nwere onye ga-abịanụ na ọ ga-esi ebe dị etu a wee bịa, ma ọ na onwe onye ga-abịa chat ya ma echi from Asia, ma from from Spain, ma from China. Na onye dị etu a nwere ka kpọrọ gị afịa, onye dị etu a ga-achat gị maka ịgba afa. Na ebe ahụ ọ nọ, ọnọdụ ya adịrọ mma, na ihe ka ọ sọrọ ọnọdụ ya. Onye ka agwacha gị etu a na nlọ, o nwere ike echi fon ghara nga ma ịnweta meseji so person na-asị na ya bụ onye dị etu ọ bụrụ afọ akpọrọ gị na ya nọ China na problem na ya chọrọ ka ị na-eri ife. And mgbe a gwachara datin ahụ abịagwa gị sị gị na ọkwa onye a ka a gwara maka ya na last night. By then last night ya abịa gwa gị ha nwere ike ọ bụrụ mgbe onye anwa nwetara ozi gị
either through somebody or na mmadụ gwara ya maka gị gatago osi oke na ya akpọ gị the next day. Because of that decision o take ngoro ebe ahụ mmụọ abịa gwa gị onwe ya na-achị kpọ gị, and truly behold onye ahụ akpọ gị, and ịgbakwara ya afa mmụọ na-agwa gị n'ọkụ onye aka ya gwara gị remember ihe ya gwara gị the core problem. Ịmara na-enwe core problem mmadụ nwezie peripherals, the symptoms butere the symptoms of the real challenge. Ghọtara ya? Ka ofu ka another way. Afa dị etu a onye abịa gwa ụdị ihe dị etu a na nlọ ihe wụ problem onye ya achọta ya, ma ọ sị gị na mmadụ ga-esi ebe dị etu achọta gị na ihe wụ problem ya. Maka onwe ụbọchị ndị mmadụ na-achọta m abịa gwa m na nlọ sị na mmadụ n'oge mmadụ na-abụ ya abịa na fisikal, na nke a bụrụ nke kwuru n'oge mmadụ na-abụ ya abịa na mmadụ na-abụ ahụ na core problem ha nwere ụwa ụchụ. Gwa m ihe ka ọ sịrị ụchụ agbarafa, then no of the main problem. Then was the other symptoms. Forget. So when they came, so it does not count whether in Abugiri, in a bank and in the using Kendo Banje, in a family, in a use any kind of device. And when so many things say Jabafa. And when they use mirror, when they use akaraka, when they use a gayo, when they use chicha, when they use ugri, and when they use eta, when they use so many things, they're all the same. They're all the same. Yes. As long as not the spirit, no spirit not behind it. That spirit not behind it may reveal. You hear whatever that is the challenge of the person Nabiano. That spirit ya kudokwalage funa challenge ya want to review ime na ge nwechere mma. Yotara ya? Ayo ko say ma. Onwere ka mmadụ ga-esisi gị n'ugiri go the highest. Yes. Afọ ọbụla naturally ekwesịrị akpọ ọrụ ndị kpọrọ ọrụ nwere ike ịbịa na nlọ gosiwo ụdị afọ achọrọ ka ịgba. Ị nwere ike ịpụta ebe na ịpụtala ị na-afụ onwe gị na nlọ ebe ị na-agha ugiri, ma ọ bụ na ịpụtala afụ onwe na nlọ ebe a chere ugiri tinye gị ịma na ugiri ka ị agba. Eziokwu na afọ ugiri a na-amụ ya amụ. Enwe skuul ebe enwe skuul ya n'Enugu steeti. Etu esi agụ, etu esi amụ ABCD na ịda nnekwu ịmalụ na ịbụ ị gara etu a ọ dị etu a ogbughe etu a mee etu a nọ agari ofu n'ime etu a just etu a nke ọ na nwere ihe o gosiri enwere akwụkwọ ya. Mana ọ bụrụ na ọnya ka a chọziri ka ị gbaa, ị na-agụzi dị akwụkwọ ị na-agụta ya, o nwekwara ike ndị otu nwere gapụta na nlọ gbaa ya n'ihu gị na-egosi gị na nlọ ịmụta ya, ha na-akọwara gị ihe and ị na-eme ya ọsọ. Maka na ọ bụrụ na onye nyere agwara ụnụ ụdị ị ga-agba ọ bụrụ ụdị a ka ndị otu chọrọ ka ị gbaa, inyegoro gị akwụkwọ ya ị na-agụgoro ya osi na ntị nke aba osi na ntị nke ọzọ pụrụ ya kọdineti nwee onye ya bụ na ọ chọrọ ịgba nke ya, ọ bụrụ na nke ndị mmiri ka a chọrọ ka ọ gbaa efu ya onye na-atụtụ mkpụrụ ọfụ na nwega na nla afụ onwe ebe ọ na-atụtụ mkpụrụ ụdara, na-atụtụ mkpụrụ okwute, na-atụtụ mkpụrụ nkwọ, na-aghọtasị ụmụ kekere ihe gasị efu ya bara o nwere atụtacha ihe a na nla a ikpokọ ọrịa ya ọnụ. O nwere ike ọ bụrụ na ndị mmiri weke were binye si a gị je gbawara ụmụ mmadụ afa. Mmụọ akpọrọ gị ọrụ ga-anọ behind that afa. Ghọtara ya? Etu a ka ọ dị ndị na-eyi so many things. Onye na-afụ ụzọ nwere ike iyuzu were ego ayọn mkpụrụ ịnọ wee na-agba afa maka na ọ na-afụ ụzọ. Ọwụgha anya ya egosi ya ihe anwa ajụjụ ahụ ọ jụrụ in pictures of ya like film. Nọ ya agbagharị. Yes. So enwere ndị na-afụ ụzọ ga nkọwara wanted don't know. Enwere ndị bụ Canadians, ndị na-afụ ụzọ
naturally they see vision. Ha nwere ike ha fụ gị etu a na-eghe anya na-egedege iru ha afụ ihe niile gbasara gị. Yes, nwee ndị na-anụ anụ clairvoyance, a na-agwa ya okwu, ọ na-anụ voices. Gịnị nwere ike na ọmụrụ na-anụ voice. Nkwati ụdị dị iche iche. Enwere ndị bụ intuition, a voice, a loud voice, a na-agwa ha okwu n'obi, and that voice never go wrong. Ndị na-agba afa prophetic. Onwe onye nwere ike ịpụta ihe ụfọdụ a na-emetụ a ọkpọdite gị zie gị ozi, nwere ka ọmara onye wọfụ osi nekwa negwe gịdị batara njere je bido ọrụ akpọrọ ịma ọ na-akpọrọ gị ọrụ ka ị chọrọ oge mpịawa azụ bido. Nwere ka ọ bụrụ ọnwụ ma na moto ụbọchị ke nna moto moto a na-eche ka draiva batara banya ka moto m ugwu ofu onye ara from nowhere bịa kụọ aka na onwe ndị ya. Sikekwa ihe nke onye ara na-akụ na akọsị ama na antị chọrọ ije bido ọrụ gị ịma na oge ọrụ gị erugo ka ị chọrọ mpịawa azụ eche anyị wee n'okwu onye ara, mana onye a gwara ma ozi eze maka na a na-agwabi ya mbụ mgbe ọnụzie n'ọnụ onye ara ka o jisi mba na ihe nke apụgo na egwu. Nwa ụbọchị mmadụ bịa na be m sometime last year, yes I think ebe December or November, so November, abara November, ọbịa mụ na-ekwuchi ọsị nna ọ chọrọ ịgba afa. Ọ bịara a lady with another lady again, ha dị bụa. So wee jụ ha ka onye ya agbara afa, onye nke ya agbara afa sị nnọọ anya ta ọmọfti ọdụbọnchi ntara afa m ka m gbaa mbido ịgba afa. Asị m na onye a m na-agbara afa Reverend sister wụsa afa si ya anti Igbo Reverend sister. Asị m na Reverend sister mana o nwere ihe ga-emekata n'ụwa ka esi na Reverend gana o dresra as in like one. Mana ọmụmụ gwara m na onye a Reverend sister njụ ọsị yes. So mmụọ nwere ike irevi anything. So akwagoro gị so many ways. So o nwere ihe ya wee pụta etu a mmụọ ebu ụzọ gwa gị na ede etu a na-abịa. So irrespective of ụdị afọ ọsọ ya bụ na ị na-agba, mana mmụọ ebu ụzọ gwa gị na ihe problem ya. So o nwere ndị intuition, a na-agwa ha okwu n'ime obi na ha kwuo ya ọ bụla ya. Mmụọ nwa kpọrọ ha ọrụ na-agwa ha okwu ga-emeke sure na ekwuo na ọ ga-eme. You will agree with me na onwego ndị nwe ike isi kedu nke a na-ekwu na ọnya karịcha na ngwa onye jere gbara ya afọ ugiri ya mechi ihe niile okiri kwuru ya eti ihe adọrọ ya mma. Nwekwa ndị nwere ike isi na ya consult go afa, ndị na-use different things na nke arụrụ ọrụ onye a ihe ọ gwara ya na emecha eme na ọ gara. Nkwa onye a sị gwara onye na-eme ya yizikwa the same method mana ọ rụchara ya ọga. So e nwere so many things nwere ike ime ka ọrụ gaa. Ghọtara ya? That one is sorry for another day. Mma agwa gị ihe kpatara nụ. Enwere ndị nwere ike ịrụrụ ọrụ within weeks, days ji wee rụchara ha ọrụ obido mebe ozugbo ozugbo. Nwere ndị nwere ike ịrụ take weeks, nwere ndị nwere ike ịrụ ọrụ months, depends on the entanglement. O dependere ebe ụgwọ onye anwaji na the knot aga on ties, the commitment, the spiritual burden, ihe wụ the hindrance. Ghọtara ya? So o nwere ndị bụ na a ga-eme a lot of consultation before the thing will be approved. Unlike Nigeria now, ị nwere ike ọ bụrụ na ị chọrọ ka ije register incorporated, onwe business name ị chọrọ ije register, my dear, o nwere ike iteki gị 3 weeks, month. In fact, o nwere nke one of the document, one of the new business name nchọrọ is a limited liability nchọrọ ka register. Believe me, over a month now, the lawyer is still on it. Understand? Ikwasị gị portal, the CAC portal ka na ihe na-delay the work. If not, no somebody maybe go document, registered document before. Mana asị dị anyị ego maọbazi voicemail. But then we delay. So maybe
technical delay, maybe from the network, maybe a server, whatever, we share delay. To according all more. What you get here, junior, no here, junior approve. The branches, the settlement need to be done abroad the same. Don't wait, slow down the process. Man, one thing is sure. No one about Afa, battle Afa, here problem. Then gradually things will get better. You may expect magic. Afa bro magic. Mana obugoro no na ya ahụ wee ju no after the lab. That way prescribe or wag. Most important thing na you see yourself getting better gradually. Ebe doctor ya the word de na you are not responding to treatment. Ebe ahụ nwere call for emergency. Mana once you are responding to a treatment, onye bata doctor ya wapụta n'ụtụtụ ga ward round, listening to complaint of the patients in the hospital, sick bed. Now, mara onye nke na improve. Mara onye a ga-echenjiri ọgwụ. That is another method. Mara onye a ga-continue nke a na-enye. Instead of getting na aṅụ mmiri ọfụma na arahụ ụlọ ọfụma. Ghọtara ya? Etu aka, the same process. Unless onye na-agwazikwa na ọ na-achọ ịgwọrọ magic. But marakwa na ọ bụrụ mmadụ niile ka magic na-awa ọkụrụ on. So ọ bụrụ na mmadụ ọ dịka onwe ndị na-apụta na-asị m na ha chọrọ ka o mere ha okite, asị ya na Ogbuefi EZE-ANA Ugochi tụwa adị m ala okite. Ihe nọ na ya bụ to appease, to align you with your ezumezu mmụọ niile so gị. Mee ka sure na onwere mmụọ na-agba gị ụgwọ. Mee ka sure na onwere mmụọ na-ewere gị iwe. Echukwacha ụmụ mmụọ niile ayọzi ha ngwa ha gọzie gị. Since na gị nwe ekwetago ịlụ ọrụ gị n'ụzọ gị, ha bụ n'ezie gị elu. Onye awọla Ogbuefi. So I've been at the department of Afa. Ihe ize a na-ebu ụzọ ajụ nwere afa ndụ. Like, o nwere ndị adị agba afa na alụsị. O nwere ndị na-agba afa alụsị. Yes, ọ bụrụ dibịa niile na-agba afa alụsị. Ọ bụrụ dibịa niile na-agba afa ihe gbasara iyi ụwa. Okay, ka m bido n'isi wee gụwa. Abịa na afọ ihe izi bụ ebu dọjụ ụgba ndụ ọdịgba. Ya bụgoro mbụ afa ndụ. Ke bụ awa afa alụsị. Ke ịtọ bụ afa ndị mmiri. Ke nọ bụ afa ndị ọgbanje. Nke ise bụ afa ngwuru. Nke isii afa iyi ụwa. Nke asaa afa onye ụwa. Yes, this 7 is the 7th department of Afa. However, bro di benine na-agba ncha. Example, bro di benine na-agba afọ onye ụwa. Afọ onye ụwa na-aka akara ọnụ. Because it take longer time. And the opera Afa, which you can afford to do any mistake, you're supposed to check and recheck because of the consequence of mentioning the wrong person. So on a card more expensive. In fact, I don't want the agent and can say if I phone you one way keep watch out 10,000. Man of the money we had important. Had important to go and what are the correct person. Magano one day I will be a only a good or won't be a physical. Why would you only go? Why we handed in about by the time about Charlie in our for no less than 10,000. Then we see half and dozens. And the here basadi yowa. Unkwando bolo ha. Ime here basadi yowa mo we boy yowa. Unwere ndị bụ na afa. Sifa ya agbata na afa ihe gbasara ndị mmiri. Nothing more. Any other thing, ma ọ bụ na o nwere alụ emere na ngwuru, they will not see those ones. All depending on the level of mmụọ ha and how powerful that mmụọ can be. Mana ọ bụrụ na onye ezumezu entities of power so
After consulting them, they will be able to look deep. Even arụsị dị involve, ọ bụrụ na arụsị dị involve, o nwere ike ndị onye nwere ike afọ na-atọ, ọ bụrụ na arụsị ji ya, nwere ike ọ bụrụ onye atụrụ na arụsị. Ọ bụrụ na ị dị agba afọ arụsị ma aghọtasị ya, afa na-egosigodo gị ya ọ ya dị clear. Ime etu a dị onye kọmputa lab, m nwere ebe ihe eje lab. I remember when I was in Abuja some years back, there for wider test. The lab never after I can't understand. It just say the health center then. So after the lab, I said now well typhoid and little malaria. When the jazzy have treatment, after care treatment, they treating typhoid and I take drip. I found that now they lose more strength. Found that they lose more strength. But for that things are not getting better. Now I decided to go to the real hospital in Jebu before. Mgbe losing a real hospital in Jebu before. Watch out the doctor here challenging one. But ihe agwara m na health center, ọ sị m kọrọ ọgwụ enyere health center nye gosi ya nerecha ya, sị m na ọgwụ enyere m ọgwụ typhoid. Mana based on ihe m kọwara now, dịka expert n'ọrụ a, na ya na-eche na ihe nwere malaria of high level. So kedu ihe m meziri? Wee rụọ no test. After ka ọ rụọ ncha test, ọ sị no malaria ka nwere, mana plus. Based on ihe ọfụ, wee sị m okay, mụ chere ebe ọ na-abịa in the night. Tomorrow morning ka arụ no test na lab ya. Next morning arụ no test. Wee bụ no malaria ka nwere. Plus. No more typhoid. Why don't they treat him typhoid and my malaria? Now, I will show them then. That's what you me here. We don't treat malaria. And for that, I started began to regain my strength gradually. Within under a week, so mana you man do na here na how you shall up, right? But no when the equipment had the more stronger to see more. So ọ bụrụ na agba Afa Mili, iche gbara mmadụ afa, wepụta time, try to purify yourself and try to be in a quiet, under the influence of distractions, cause hot your is depending on how powerful your is. Get them involved in the Afa. They will be able to tell you. Don't rush it. It's not better than the mother Kobanabo. Afa, man, it didn't cool down. Because man, only go make you dissatisfied. I can name Afa easy. Consulting the media that easy is strength. That investigation is strength, spiritual strength, but you will not know. Because I don't blame others, because what you don't know, you don't know it. What you don't know is only a mystery to you and not to all. It's better you pay good money and let the person take time to see everything. For them were some certain things or they were the core cause of the problem. What is the symptoms? He will give the core one. However, when you want to give at all, start appeasement with maybe Afa with as aqua kibo. Again, try to create quiet time for your spiritual exercise. Very important. During your spiritual exercise, all the them na only one idea make spiritual exercise. In make spiritual exercise, create time for quiet time, or give you draw strength and inspiration. Catch them my way there. Kicha video henko basara Afa. Eya wata na Afa Mili do tampa. Agbati ihe your problem. Agbati ihe your problem. Ma ogwu ni nwere ike iji alụ ọrụ. Ị mara ebe ị na channel ya bleeding. Ị gecha video. Tụsara ndị ya adọ. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ịjụ na nkụzi ma ọ na ịchọ ka anyị gbara gị Afa Mili emi. Ma ọ nwere ọrụ mgbe ị chọrọ ka anyị lụọ ọrụ, send them message na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afa m.
eche ịchọta na Facebook Ogbuefi Ugochi tubelu oraifite, Ugochi tubelu oraifite, ya bụ my Facebook name. Ya gazie n'ọfọ.